eze ndị Igbo gbaba egwu ọla abịala ije kwebelu m iyo tiletile iyo tiletile iyo tiletile iyo tiletile iyo chimile iyo aha chimbu tiletile iyo tiletile iyo tiletile iyo tiletile ọ na-egwenu megwu m Chukwu eyi n'ekene ịgba m ka o si ara uwo obodo ebula egwu n'olu n'igosi eluwo Igbo ndị nwe m ekele unu afa m bụ Nwada Chima Alex Sabo nwanne m bụ Nwada Chukwu nọ ya ndọrọ anyị ndị Igbo tụkwara n'ihu si n'ugwu bụ nkwanye onye akpatara na nwaanyị na-enweta nwaanyị bịa maka na ewepụ ya nwaanyị mụtakwana nwaanyị bịa ọ gachakwa na nwa jụọ ajụjụ si kedụzi ka ụwa bi niile ga-esi wee ọ bụzi sọ ụmụ nwoke ka a na ya bụ na ọya dị egwu ekwu bụzi ụmụ nwoke juru ezu ego amụtazi nwaanyị ga na-amụta ndị ọzọ nke bụkwa na ajụjụ anyị ajụ ndị Igbo wee kwukwuo okwu si na onye fee ezi ama m na ụfọdụ ya na-ajụ kekwa nke ndị a bụ wee bịa ife anyị bụ wee bịa n'ụbọchị taa bụ ife anyị na-akpọ ihe ejiri mara ndị Igbo bụ omenala ha ụfọdụkwa ya ka nọ na-ajụ kekwa nke bụkwa ihe eji mara ndị Igbo bụ omenala ha ihe eji mara ndị Igbo bụ omenala ha bụ ozi ọma nke anyị si ka anyị bupụta ka anyị gosi mba ụwa ka ha makwa na n'ezie n'Igbo nwere ihe ejikwa ha Igbo nwe omenala bịakwa n'enyi omenala ka isiokwu anyị n'ụbọchị taa ya bụ kedu ife ndị ahụ ejigasị wee ma ndị Igbo ọzọ dịkwa ka ibi abụ kedu ka Igbo a anyị na-azụ ya na-asụ kedu ka o si wee bido ma tupu anyị akọla akụkọ a n'isi ka anyị jezigodo ike nwa mmiri mgbe anyị na-abịa anyị akọbịa anyị na-abịa dịka anyị si wee kwuo mgbe anyị bịagburu n'izi anyị si na anyị butere unu ihe eji mara ndị Igbo bụ omenala ndị Igbo wee sikwuo na anyị akọrọ unu obere dịka anyị nwasi wee ghọta nke anyị nọrọ ka Igbo si wee bido n'ezie ihe eji mara ndị Igbo nke anyị ji wee bịa bụ na ndị Igbo izizi bụ na ndị Igbo amaka Igbo amaka apụrụ iche Igbo bụ ndị Chineke nna kere n'ụdị pụrụ iche ndị nwere Chukwu ha na-efe ya bụ Chineke ọbịama Chukwu okike ọbịama nke anyị niile maara Igbo nwere nsọpụrụ dị pụrụ iche Igbo nwere irubisi Igbo na-akpọ udo Igbo na-agba mbọ Igbo ihe ọbụla ekwu okwu ihe ọbụla bụ ihe ọma chọọnụ ndị Igbo ndị ije ka ebe anyị na-eje Igbo bụ ndị njem obodo ọbụla ịbatara na ama anyị agba gburugburu n'ụwa niile ịfụghị onye Igbo hapụ ebe ahụ o nwere ka o si wee igosi na Igbo bụ ndị njem ha na-eji ije ịzụ afịa a na-azụ ya n'isi ihe Igbo bụ enyo nke ndị bekee kpọrọ milo
mmiri ụwa niile na-enyoru were na-aga. Asịkwa oge atụgharịa ya n'ụdị ọzọ, Igbo dịka satellite na-achọpụta ihe omimi, ihe niile zoro ezo n'ọgụ ndị Igbo. Maka ebe ọbụla ịchọ ha nọ ya. Abịa n'ịgba mbọ ha gbakarịsịrị na mbọ, Chineke a na-agọzikwa aka ha. Asị na anyị adịrị agba ọkwa mana anyị bụ na anyị na-agụrụ ya n'isi fụ n'isi ya. Ihe ọbụla anyị na-eme, anyị na-abụ ndị izizi ya. ọzọ ka m bụrụ onye Igbo. Ịma ofu egwu nwanne anyị nwoke bụ Chinedu nke eji afọ eji eti egwu wee mabụ Flavor. Ọ sị, if you see me, call me onye Igbo. Maka na abụ m onye Igbo. Igbo amaka. Obido Igbo nne nkwukwu ọzọ, ụwa m ọzọ nna m ka m bụrụ onye Igbo. Amaka. Igbo amaka. Onwete ka na-eti na ihe eji ọmara ndị Igbo. Anyị gawa n'iru pịama n'ọkụ. Ihe eji mara ndị Igbo erike. Anyị kọwa ya anyị ama nkọchasị maka ha erike. Enwere ndị anyị ama nkọ nke ndị anyị ga na-ene anya na ndị okenye anyị, ndị nna nna anyị ha, ndị anyị na-akacha anyị wee mara, ndị chiri echichi dịka ndị igwe ndị a nwee ike izitere anyị ozi maka na akara igwe anyị ga-adị ya. Ha ezitere anyị ozi, anyị abịa jụọ ha ajụjụ, ha kọwakwara anyị wee gwakwa ụwa niile uru Igbo pụtara na ihe ndị Igbo bụ nyere mba anyị a, ụwa niile gba gburugburu. Igbo amaka. Igbo amaka. Nna Igbo chiwana. Ịma o nwere mmanya enyere mgbe nje Ọnịcha. Mgbe na-aga ebe ọbụla ngafe nnọọ famili Igbo na kpọpụta. Asị, echefula ebe isi. Ịmalite ọ na-aga na-agba n'ụya. Ụfọdụ ndị Igbo anyị na-aga, onwezi ka ha si wee pụọ jee efe dịka obodo Igbo. Abatazi akwụsị ndị ọfa. Ọ bụ dị ya nke ka njọ bụ na ụfọdụ n'ime ha mụọ nwaanyị mụọ ụmụ ha gbakụziziri ha asụsụ Igbo, ihe nwa ebe nwa ha si efe ụmụazị ya na-asụzi sofere ịjụọ ya ọchị gị abụ m onye Igbo ịkụzi okwu ọzọ nwezi ihe ọzọ ya n'uwe. Ọ dị njọ nke mma. ndị Igbo ka anyị rute n'ụlọ, ka anyị rute gosi na ebe anyị si na anyị amaka. Ọnwa na-abụ ka ọ nọ n'obodo oyibo, o wee bata nsogbu wee fụ m. Ọ sị, Chinna man, how you doing man? Nke nwa m man na-ekekwu m nsị ọ bụrụkwa na-arụ na-abụ ọnwa na-abụ. Onye Igbo sikụzi onye Igbo ibi ọsụgharị asịpịrị sịpịrị. Ya nke nọ ka nso ọ sị m ha ya bushi man, sị ngwa nsete nke bushizi nsogbu dị. Ndị be anyị dịka anyị si ekwu, ịma na mgbe anyị bido anyị si na ya agwagasị ụmụ ụfọdụ ife gasị eji mara ndị Igbo bụ na anyị ma kwụsịrị ọkwanụta nwa izu ụka ọbụla anyị na-eweta ofu na-atụli ofu na-atụbili ya. Dịka anyị si ekwukwa na anyị akọtụkwa obele ka Igbo anyị na-ekwu maka ya si wee malite Dịka anyị si wee nụ. ma obele anyị gụtakwụ n'akwụkwọ ọtụtụ na anyị na-afụ ụmụaka ka anyị bụkwa anyị anọrịa ome n'ife agwa anyị. ife a gwara anyị, anyị wee nyekwukwe ya wee fụ na Igbo amaka, wee fụ na anyị bụ mba ndị ọzọ na-emerụrụ anya. Ya ka anyị ji wee sị ka anyị bịa bute ihe a ka ụmụnne anyị tụnyekwe n'alụ ka ụwa niile fụkwa anyị wee mara na Igbo amaka. O nwere akụkọ akọrọ anyị asị na nri ife kụrụ anị m amakwa n'akwụkwọ ndị afọ ọfụma nọ na nwa bụ ezi izi ndị nri bịakwa n'inye bụrụ nwa nke ịbụa, nwa nwoke nke ịbụa nke nna nna anyị a na-akpọ Eri. Anyị wee jụwasị oke ọ bụrụ na ọ n'aka ndị a ka ọ malite kezie ebe anyị si wee mụsa enwee mee ka anyị ma nna anyị si n'asụsụ a na-akpọ Hibru dị n'ala Ijipt ka dịa ruo taa ndị be Fero ọ ka dịa. Asị mee ka anyị mata na mgbe a na nna nna anyị a na-akpọ Eri na ha takataga ụfụ Ndị Ijipt
a na-agbapụ akọ ọnụ agụ ihe niile wesị mba na ozugbo afọ ejughị ya ha wee si ebe ahụ wee kewapụta ha na ndị enyi ya na ndị bịa ụmụ ha wee gagide wee bata n'obodo a na-akpọ Sudan. wesị ka ama na ebe a ya akalụ ha mmanụ mana abịa chọtazi na Sudan bụ ana kpọrọ nkọ nke ndị oyibo na-akpọ dry land. Afụ ha mmiri ụmụ atụrụ ụmụ anụ ha na-azụ ga-eji ga na-ebi ha nwa na onwe ha kwụọ ebe ha ga na-akọ ugbo na-emechi ụmụ ife niile chọrọkwa nnukwu njem wee gawa ihe eji ọka wee gagide wee pụta ebe a na-akpọ Eriaka dị na Anambra River Basin ewebata ebe a ebe a zi ka a nọzi maka na ha bịa fụ ezigbo ala nwere mmiri ebe nwere ndo ebe ha ga-anọ ana na-erute ihe azụ na-epupụta ihe na ihe na-eme ọfụma na ya. Akụkọ mee ka anyị ghọta na ndị anyị na-ekwu maka ya na asụsụ ha na-asụ mgbe a bụ Igbo mgbe ochie so mgbe ha kewapụtazi Mgbe ha bịaziri ebe a wee kwabe ọkụ ya onye abụzi Igbo apịazie ya ọ bụrụzie Igbo ya bụ Igbo anyị na-asụta nkịta so ọ bụrụ ka anyị sobe ebe Igbo si ya bụ na anyị esogide ya wepụta na Igbo dị na Egypt ọzọ ebe anyị si wee malite njem anyị ife abụkwanụ akụkọ anyị ndị nna nna anyị ndị mụ na ha makarị anyị ọkpọ na anyị adịrị akụ ya ọfụma ndị okenye ndị ochie anyị zitere na anyị ozi na anyị ga-achọkwanụ ka anyị mara ọfụma maka na anyị amakwa nke a bụ obere nke agụbetere gosi anyị unu na-ekwu anyị unu afụ na n'ụlọ akwụkwọ anyị ada eme Igbo emerụ ya n'isi ọ n'ime obodo ka a na-emetụ obere Igbo ihe a na-ekwu a na-akọ ndị oyibo na-akpọ histri enwego ka esi anụ maka ya ka ezi ka ụmụ anyị na-eto ga-esi wee mara ebe ha si ọdịzi ka anyị na-efe n'elu na-esi n'elu mmiri mba anyị chọrọ iru ụlọ ka anyị mara ebe anyị si a sị na onye enwe ha agbụrụ abụghị mmadụ onye enwe ha agbụrụ ga na-enwe ụtọ ọmụmụ so ya n'ihi na onye anya onwe ha agbụrụ o megodo ihe megide ndị mmadụ enweghị onye a ga-asị onye a bụ nwanne ya onye a bụ nwanne ya ihe ọjọọ ahụ o nwere ike imetụta onye a ma ọ metụta onwe ha agbụrụ anyị chọrọ ịma ruo ebe anyị si dịka a na-asị na anyị bụ ụmụ Izrel anyị bụ ụmụ Izrel ka anyị mara ka ihe ka o si wee pụta ka anyị si wee pụta jegide wee rute n'ebe anyị nọ nke bụ na Igbo wee gbasaa ebe niile ụwa niile eje obodo oyibo a na-anụ maka eje ịmakwa na Igbo bụ akụ okwu Japan a na-ekwu onye Igbo bụ Nigeria Japan so dịka esi ụmụnụ ife eme ka anyị ghọta na ụfọdụ ndị amarụ na nri ife pụrụ n'ime a na-ekwu maka ya dịka esi wee kwuo onye a bụ ezi izizi ndị bịakwuo n'elu ya bụrụ nwa nwoke nke ịbụa ịma na Eri bụ onye chọpụtara Igbo anyị na-asụ maka dị na Naịjirịa kịta asị na mgbe nna ya mechara nna ya nwere ife niile omenala Igbo ọfọ alụ ihe echimechi niile ka esi echi echichi ihe gbasara mmụọ ememeta ka anyị ghọta na mgbe a na nwegasị ụfọdụ ife alụgasị ọ na-ezekwanụ ọ na-ezegasị dịka ọ mafuru nne ma nna ya n'anya ezi ma amụọ ya akpọpụ ya
zụọ ya ka eze mana akwụkwọ ya kwenye ezi na-agwakwa ya na ọ bụ eze ka ọ bụ ọmafụ nne na nna ya anya mafụ ma ozu ọmafụ ozu ọmarahụ n'iro ọma ngafere nnukwu mmiri ọma ngafere nnukwu mmiri ozu bụ igba egwu n'ezi ọbụna ọbụrụ ọfa ebe a na na-eme ihe ọbụna ọbụla ọfara so na ọfa ya ka ọ nwere ike ịgbanwe egwu dị n'ọzọkwa o rikwanụ nne mana ka anyị kwụsị ebe a ọ ọzọkwa ga-eri nri n'ezi ozu bụ ili nne onye ọbụla si Nne onye ọbụla ọbụla. nwoke nwoke amabeghị nwaanyị maọbụ nwaanyị amabeghị nwoke igwe amaka ọtụtụ ihe a enwechegara isi ndị ọzọ zochere ezo nke anyị amabeghị anyị chọrọ ịma anyị chọrọ ịma anyị biko ga-ebuti ya kwa ụwa sitelu na anyị ozi onye ọbụla ga-akọwara anyị ya bụ ihe ọfụma anyị ga-abịa ebe ọbụla ịbụ ya amasị anyị anyị abịa akọwa ya ọfụma anyị ewepụtakwere ya mba ụwa ka ha fụ n'igbo amaka igbo abụghị adịghị anaghị amụnye ọkụ etinye ya n'okpuru ute ọkụ anyị dị ka ọnwa na-achara ọra ka anyị chawapụ kene biko ụmụnne anyị unu biko gee na anyị ntị ma bụrụ na akara igwe anyị nke anyị ga-etinye ebe ọ bụ n'ụlọ ma a ga-abụ anyị bịa akọwa ihe anụ akọdaa ya aha nke bụ n'ụwa niile ndị Igbo niile ebe ọ nọ amụ ha ga-anụ maka ihe a biko zitere na ya ọbụrụkwa nsọ ka igbo si malite ịma na ahịa mgba ahịa Biafra a na-ekwuzi ya nụ na akwụkwọ ọ na-aga nnalụ ezo ihe niile nna m na-akọrọ m ya ụtọ ọ na-atọ m bụ na ọ ka o si akụ ya mana ịmakwa n'afọ ha ka mgba nnọkọta nsị a na daji ekele dị n'ọnụ nwaanyị n'ọkịta ụmụazị eto eburu ihe ndị obodo oyibo ihe ndị ọcha butere anyị mana nke anyị nwa nke bụ nke anyị ama ngwa anyị ezoo ya biko anyị ga-achọ ka anyị mara ọfụma ụmụ anyị na-etolite nwee ike itolite wee mara ebe ha si ihe abụ ịkpa onye ọbụla aka ọgwa gị na ọ ma ebe ozi gwakwanụ gị nke ndị oyibo na-asị proud ikwu n'isioma nke a bụ nke izi ozi a na-ebutere n'ozi ọma abụrụkwa n'ebe a ka ọ ya akwụsị ya na-aga n'ihu mana achọkwa n'ihe ụmụ nwanne anyị ndị nọ na be anyị ebe a ma ndị n'obodo oyibo dịka m na-afụ ife onyonyo anyị ewepụtara ụlọ a na-akpọ vidio biko kesasị na akwa olucha ndị Igbo aka ka ha fụfụ ebe ha si biko ọ nwegasị ndị na-eme ife onyonyo amụ n'obodo oyibo ụfọdụ wechugide ese wesị ha nọ ndị Igbo ka mana ka gbalite n'ube nke abịa ma Igbo ka mbụ sokwuwa ndị Igbo mara ebe ha si enwe ike ịnachi ka bịa dozie ebe a kwụsị na-edozi be onye ọzọ anyị nọgidere ebe ahụ anyị a na-echete na enwere ebe anyị si a sị na esi n'ụlọ were amara mma were apụ n'iro biko ọ ga-adị anyị mma na anyị si n'ụlọ mara mma wee pụọ iro ka ọ ya agba anyị si n'ụlọ mara mma tupu anyị apụọ iro anyị a na-achazi dịka ọnwa nne m akwụkwọ ojugokwana anyị n'ọnụ mana gị na ka anyị na-egbuzi n'oge ka anyị rapụ ndị mmadụ ka ha jee zuo ike wee nwee ike ịnachi ya takwanụ izu ụka ọzọ na-abịa ka anyị ebutekwa anyị ji nọ nwayọọ wee rọtakwa ezigbote akụkọ anyị ebutekwa n'ụlọ ọzọ ihe bụ onye kwere ihe ndị Igbo na nke ahụ nke izu ụka ọzọ na-abịa ka anyị ga-ekwu omenala ndị Igbo ebe a ka anyị ga-arụta unu n'aka ụka n'ihe gbasatara omenala ndị Igbo ụtụkwa unu aka n'ọtụtụ ihe nke ndị Igbo nke anyị amahọ maka ụka si wee malitekwu ụka si wee malite onwe onye ma ihe anyị marụ na anyị na-eji ụka ụmụ anyị jụọ ha ha sị going to church anyị marụ ka o si wee malite ịmara ihe ọbụla ị na-eme ịmarụ ọfụma ị na-aga obi ada awa gị mmiri ị ga na-aga eji ngara wee na-aga chidi iru elu na-eku
na-aga ebe ị na-aga ka o nwere onye asị ịmara nka asị na ịmara nka igwe ka n'ịma emunye